Gọọmenti steeti abụ Anambra bụ ndị nke kwugoro n'ugbu a na ha na-ewepụta atụmatụ iji wee wugharịa ya bụ ọchịchị usoro ọchịchị nke ime obodo. Kọmishọna na-akwụ maka okwu metara ọchịchị ime obodo echichi yanakwa okwu metara obodo ọbụla Maazị Tony Collins Nwabunwanne bụ onye nke kwupụtara nke a na Oyi ma bụrụkwazị n'isi ọdụ okporochi ime obodo Anambra East bụ ebe ọ gara n'ihu na-emezi njem na-agagharị n'ime obodo 21 enwere n'ime steeti a iji wee mata ndị bụ ndị nọ n'ọlụ n'ebe ahụ. Onye nta aka anyị bụ Onyinye Agụbeze nọ n'akụkụ iwetara gị ya bụ akụkọ. Ka ọ na-aga na ya bụ njem ka kọmishọna ahụ nọrọ wee kwuo na ọchịchị nọ ugbu a nke ọkammụta Chukwuma Soludo nọ n'isi ya bụ nke gbadosiri ọkpa ike ịhụ na enwegharịrị ma dozigharịa ọrụ okpuru ọchị kansụl dị iche iche na Anambra steeti. Maazị Nwabunwanne bụ onye kọwara na ebumnobi ya bụ njem bụ iji wee mara ihe na-akpa ndị ọrụ kansụl dị iche iche ma hụ otu a ga-esi wee nyere ha aka ịhụ na ọrụ ha bụ nke na-aga n'ihu, ebe ọ nọkwara wee yọọ ha ka ha dọnyere gọọmenti nọ ugbu a ukwu ka iji wee mepụta ihe dum o bu n'obi. Ebe niile na-ekwu ego lokal gọọmenti abịa lokal gọọmenti ejiri ya na-alụ lokal gọọmenti ọrụ ọkwanye ya mana kịta ọdị ọzọ otu a so onye chee ego ya agba moto wee bịa ọrụ ọsị ka ebe nya na-adị ọrụ ma nya bịa n'oribo ya eme gịnị ọ ya alụ so kalị mmanụ o wefuru obere salari a na-akwụ ya kwanye eziokwu. So Mr. Gọvanọ chọrọ ichebida na reti ife ọbụla ndị ejuma na-alụ ọrụ a ga-eweta ya. N'okwu dị iche iche ka onye isi oche nke ụlọ ọrụ Local Government Service Commission ngalaba Anambra State Dr. Peter Egenti, onye president nke National Union of Local Government Employees n'oge Comrade Chikwelu Adigwe nakwa nnukwu onye ode akwụkwọ nke ụlọ ọrụ Local Government Staff Pensions Board Oriakụ Gloria Obiora Ibezim ndị so kọmishọna wee gaa ya bụ ije nọrọ wee too ya otu o si wee na-aga n'ihu na-emetụta ndị ọrụ kansụl dị iche iche. Anyị na-enwe anwụle na-ewetara ndị onye nke anyị Tony Collins na onye nke anyị before now ọ bụ TC chairman na neighboring local government ya n'ọnwa ife bụ nsogbu local government ọma mmachasịa ife ndị nwere ike itinye bụ ikekọ ọbụrụ na onwe nke ọmara mana nkwa ọ na-ekwe anyị nkwa gọọmenti na-ekwe anyị bụ na ife a narapụrụ anyị eyi oge anyị na-ayọ na-aga ewechi ya pancha awele enwe anwụle. My issue of payroll, I got money and so on, a lot of my functions and so on. Ahụ ka a na-anabata kọmishọna ahụ n'okpuru ọchị kansụl ha dị iche ka onye isi oche ọchị nchere oge nke kansụl Oyi Dr. Nnamdi Nwadobu nakwa ogbu ya nke Anambra East Maazị Obinweke bụ ndị nọrọ wee too ya bụ kọmishọna maka ya bụ njem mkpakọrịta ụka ya na ndị ọrụ kansụl iche iche na-enwe ma yọọ ka enyere ndị kansụl dị iche iche aka n'ebe ọ kwesịrị nke gụnyere iwe ndị ọrụ inye ha ọzụzụ pụrụ iche nakwa ihe ndị ọzọ dị iche iche.